ndị a agaghị gị m ntị kiki me onwe ihe nnọgide fukita ụgbọala m na-agafe o nwere otu nwoke m fụrụ bịa na-asị nkwanụ ka ụwa dị ihe wee bụrụ onwe nwoke ga-abụ ịpụta etu ife ya ị mara na nwoke a onwe ebe na mmadụ ji ihe ịghọta onwe ebe na mmadụ ji ihe mmadụ ji ego jide mana ọ bụrụ mgbe anwa ka o ji ya na ọ bụ ọzi kịta ka o ji ya mana ndị mmadụ pụta ọ na-agwazi ndị dị etu a na ego adịọzi mgbe a o nwere ego ekweta ife ya ike ọ bụrụ mgbe anwa oge mgbe ome ka ọ bụrụ oge nọ n'okorobịa ma ọ bụ oge o ji ihe n'aka ịghọta oge o ji ihe n'aka ịbịafe ya ọrụ nọ na-agbụba na ụlọ na-ewu mgbe ọ na-arịa mana ịma mmazi na kịta na nwoke a nọrọ zichacha ifuzie ọ na-asị gị na o jiri ego ịma nkwete na o jiri ego a mana ịma nkwete na o jiri ego ịma na nwoke na ife na-eme ịghọta ya bụ na ụfọdụ dị mkpa dị etu anụ ka na-asị anọkatakwa ọ na-adị ụmụ nwoke ka na-akọrọ ya onwe onye mfe ugbu a mama mbụ nwoke bụ nwoke mana abịazie kịta ọ nakwa anya ụgbọala ọ ka na-anyakwa ụgbọala mana ịma nkwetezi na ọ bụghịzi etu nwoke dị mgbe anwa ka ọ dị mana onye na-agwa na ọ bụghịzi etu ọ dị mgbe anwa ka ọ dị kịta agaghị ekweta ịghọta onye a nwere ike isi na-asị ka onye dị etu a na-asị na ọgwa gị na dị mkpa na ife na-eme ụmụ nwoke ka m na-abụkarị ihe anụ ọ bụrụ na ịmara mgbe dị mkpa bụ dị mkpa ọma m ka m ga-esi tinye ya ịmara mgbe dị mkpa bụ dị mkpa na ọ bụghịzi ka ọ dị ya mgbe a ka ọ dị kịta nọọ n'ihi na ndị mmadụ amagoro m na o ji ego ndị mmadụ amagoro na nwoke a ji ego agaghịzi ama na nwoke na-anwụ anwụ agaghịzi ama na nwoke na-anwụ anwụ mana nwoke na ihe na-eme ya bụ na ọnwụgo onye ji aka onye asị gosi onye nka mma bike wee n'iwe n'ile anya na ịgafe onye ka mma ahụ kama onye na-eri eri ga-akwụsị iri onye na-eribeghị ya nwee ndidi ịghọta ngwa nkemesianụ